Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Onye bụbụrụ osote onye isi ala n'oge gara aga, Atiku Abubakar, akatọla ka okwe ntụliaka elu ọchịchị kansụl n'ime isi obodo ala anyị Abuja siri gba, mara otu aka na ọchịchị ọha karasị n'ime ala anyị nọ n'ọnọdụ ize ndụ n'ihi na onye isi ala Tinubu na-achọ ịfọgbu ma pigbuo ala anyị Naijiria. Aka chịbụrụ steeti Kaduna Nasa El-Rufai adọkpụrụla ụlọ ọrụ ICPC, onye inspektọ ndị uwe ojii na onye atọni jeneral anyị pụọ n'ụlọ ikpe ugbu a ma na-achọ ka a kwụọ ya ego iti aka n'obi $1,000,000 na-ekwegharị ma nyochaa ụlọ obibi ya dị n'Abuja nakwa nke imetọ ugwu ndị ruru ya. Otu pati ADC na otu Obedient Movement ajụla ịnabata okwe ntụliaka elu ọchịchị kansụl n'ime isi obodo ala anyị Abuja ma kpọọ oku ka a kagbuo ya. Gọọmenti steeti Anambra agbachiela ahịa spare parts dị na Nnewi gaa otu izu ụka ugbu a n'ihi nupụrụ isi nye iwu ka mmadụ ọbụla ghara ịnọdụ ala n'ime ụlọ ha n'ụbọchị Mọnde. Onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị Kayode Agbetogun arịtụla n'oche ọrụ ugbu a site na ntụziaka onye isi ala Tinubu nyere dịka ejirila osote onye inspektọ jeneral ndị uwe ojii Tunji Diso wee dochie Agbetogun. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar adọla ọchịchị gọọmenti Tinubu aka na ntị ka ihe ọbụla gharakwa ime El-Rufai n'aka ha dịka enwetarala kepụkepụ site n'aka onye enyemaka El-Rufai na ọbara na-agba ya site n'ime ka ọ dị ugbu a n'ụlọ mkpọchi ha ka jichiri ya. Ndị ụlọ omeiwu mba US enyefeela akwụkwọ nyocha igbu ọchụ na mkpochapụ ndị ụka Kraịst n'ime mba Naijiria gaa n'aka onye isi ala Trump ma na-achọ ka amachibido nrepụ anụ ehi pụọ mba Naijiria, mmachibido akwụkwọ ikikere njem visa gaa n'ebe ndị niile na-akwado igbu ọchụ a nakwa ịchụpụ ma wepụ ndị Fulani ikpe gbachigharị ehi pụọ n'ọrụ ugbo ndị mmadụ gụnyekwara ọkpụkpọ oku ndị ọzọ. Onye sinetọ nọchite anya ndị mpaghara Kogi Central n'ụlọ Sineti Adasha Otudoagan akatọla mwakpo na atụmatụ imemi na ndụ Peter Obi na ụfọdụ ndị ọzọ n'ime steeti Edo ụnyaahụ ma kpọọ oku ka eme nnyocha ma chụso ndị aka ha dị n'arụ ahụ. Ụlọikpe ajụla ịnabata arịrịọ ịnara El-Rufai n'aka ebe ma kọwaa nke ahụ dịka nke na-erijughị afọ dịka ụlọikpe ahụ bujiri okwu ikpe ahụ gaa abalị 23 nke ọnwa Eprel afọ a. Ndị omekome ekpe egbe a na-enyo enyo na ha bụ ndị Fulani na-akpagharị egbe wụchara n'otu ụlọ ụka dị na steeti Ondo n'isi ụtụtụ taa ma tọrọ mmadụ 5 n'ime ha wee tinye isi n'ọhịa. Otu n'ime ndị isi ogbugbo na-achụso nta nkwado gọvanọ steeti Akwa Ibom Umenọ bụ Etim akọwala gụrụ ndọrọndọrọ ọchịchị nke ụmụ Nyesom Wike na David Umahi dịka nke dị oke egwu ma jọọ njọ nyere obodo anyị. Onye ji aha pati Labour ọzọ ọkwa gọvanọ n'ime steeti Edo n'ime afọ 2024 Olumide Akpata akọwala ugbu a na ya na Peter Obi wetara kepụkepụ na a ga-awakpo ha bụ nke mere ka ha pịachaa ọgbakọ ahụ ngwa ngwa tupu ndị oji egbe ahụ awụcha. Ndị isi ogbugbo ndọrọndọrọ ọchịchị ndị na-abụghị pati nọ n'isi ọchịchị ka ọ dị ugbu a ezukọla na Abuja taa iji nwee mkparịta ụka banyere iwu ntụliaka elu ọhụrụ ahụ onye isi ala Tinubu banyere aka na ya bụ nke ha kpọrọ ọkpụkpọ ụkọdụrụkọ iji zọpụta ọchịchị ọha karasị n'ime mba Naijiria. Ụfọdụ ndị so bịa mmemme ahụ bụ Atiku Abubakar, David Mark, Peter Obi, Rotimi Amechi na ọtụtụ ndị ọzọ sitere pati PDP, ADC na NNPP. Otu nwaanyị onye na-ebe ebubo na David Umahi ji ya nkwụtụnkwụ nde naira, Odoziakụ Tracy Nicholas Ohiri akọwala na ya bujiri onye minista ahụ ngwaahịa n'afọ 12 gara aga n'oge ọ na-achị ịzọ ọkwa gọvanọ n'ime steeti Ebonyi, mana ihe na-eso okwu kemgbe ahụ ịkwụ ụgwọ ngwaahịa o bujiri ya bụ na nwa amadi ahụ nwere mmasị iji hama jip ya kwaba n'ime keke ya. Gọọmenti steeti Anambra site n'ụlọ ọrụ na-elekọta agụmakwụkwọ n'ogo praịmarị Asubeb emeela nyija na nwata akwụkwọ ọbụla nke na-abịaghị n'ụlọ akwụkwọ n'ụbọchị Mọnde ka a ga-akwụsịtụ agụmakwụkwọ maọbụ achụpụ ya n'ụlọ akwụkwọ kpamkpam. Obi onye isi ala akwala Atiku Abubakar emo n'ihi nsonye gọvanọ steeti ya Amadu Fintiri sonyere pati APC ugbu a. Gọvanọ steeti Adamawa Fintiri gbapụrụ pati PDP ma sonye nke APC taa. Maka ọ dị osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar ekwupụtala obi mwute ya isonye pati APC n'oge ndị gara aga ma chụpụ Jonathan pụọ n'oche ọchịchị. Ọ gharịrị n'ọnọdụ ala anya jọgbuola onwe ya ugbu a karịa ka ọ dị n'oge ndị ahụ. Ụlọikpe ukwu dị n'Ibadan ekwupụtara ndonye ukwu nye ọgbakọ pati PDP haziri n'ọnwa Nọvemba afọ gara aga ma si otu a kwupụta na onye bụ onye isi oche pati PDP bụ Taminu Turaki. Maka ọ dị onye isi oche nchere oge Abdurrahman ode akwụkwọ ya Samuel Anyanwụ bụ ndị na-anata nkwado Nyesom Wike akọwala nchabi ikpe ahụ dịka nke na-erijughị afọ. Dibịa anya nzu eji eji kemgbere Chidozie Nwangwu onye a na-etu akwa ọkụkọ tiwara akị nọrọ taa n'ụlọ ikpe kwuo na ikpe mara ya bụ nke mere ka ama ya ikpe ịnọ n'ụlọ nga afọ 2 nke ọ nọrọlarị ọnwa 13 ya fọdụzie ọnwa 11 ma ihe ndị ọzọ kwetara ime bụ ịbụrụ onye nnọchite anya gọọmenti nyere mgbanwe agwa ndị ntorobịa nakwa ịmụ aka ọrụ ha kwa ọnwa ọbụla, ibibi na nkwatụsị ihu arụsị ya nke dị n'ọba nakwa ikwupụta n'ihu ọha na ya agwọchala ọgwụ ndị dịka oke ite. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.